Adaeze onye nkụzi Igbo gị bụ o nwere ihe ndị eche kemgbe ihe dị ka blọọgụ ka a na-abịa na bekee blọọgụ eji arụ ụlọ biko achọrọ m ịma na blọọgụ anyị ji arụ ụlọ gịnị ka a na-abịa n'asụsụ Igbo Ndewo onye ọma na-ege ntị. Oge ọbụla a ga-akwụ na asị na-enwe Igbo ụfọdụ na-agụ Igbo nọ ka asị gị Igbo nice ma ọ bụ asị gị n'olu Igbo asị n'okwu mbite. Okwu ụfọdụ anyị n'Igbo nwere okwu ndị ebitere ebite. Mana abịa na blọọgụ enwere ụzọ blọọgụ dị iche iche. Ọ nwere ike sị or to block something ọ bụ blọọgụ eji arụ ọrụ. Anya ka m chọrọ ịghọta kedu nke blọọgụ anyị na-achọ azụ. Akpụgo m ya afọ ole dị blọọgụ eji arụ ụlọ abịa na blọọgụ eji arụ ọrụ ihe anyị na-akpụ ya n'olu Igbo bụ ngọngọ eji arụ ụlọ. Ngọngọ eji arụ ụlọ gaa ka ije na akwụkwọ akụkọ Igbo akwụkwọ eji adị Igbo dee na maọbụ na ịbakwa dee ya n'olu bekee mana ị ga-agbazi mbọ dee ya n'okwu Igbo dịka o si wee dị obi bụ na a ga-ede BOLOK mana ị ga-atụkwasị ọ gị ihe tụpịa o ihe ọ pụtara ngwongwo eji arụ ụlọ ngọngọ eji ọ dịka dịka bido na na-eme research ya gbatalụ mpio window is the same thing with this particular thing. Okwu Igbo ụfọdụ ebitere ebite that's why ịbịa n'okwu ụfọdụ a ga-edele gị dịka na tebụl ahụ ịbịa n'okwu ụfọdụ a ga-edele gị ya tebụl mana okwu ụfọdụ edele gị ya ekpem ụfọdụ edele gị ekpema. So that this one block ndị ụfọdụ ga-elele gị ya n'okwu Igbo onweghị ike isi gị n'olu Abia steeti ma ọ bụ olu mana ọ bụ ụfọdụ bịa na okwu Igbo ebe ede blọk ya ga-edele gị ya na nkọwa ya bụ na ọ bụ ngwongwo eji arụ ụlọ ọ bụrụ ngwongwo ka ha na-ebi ya mana isi na-adị afọrọ ọ bụrụ ndị okenye a ga-akpọrọ akwụkwọ jenara anyị na-ekwesị na ihe anyị na-enweta ebe ahụ bụ asị gị na ngwongwo eji arụ ụlọ mana na o kwesịrị ka ọ bụrụ ngwongwo na ya notisi dịka na enwere ndapụ mgbochi ume n'ebe ahụ oke wee na-asị gị na ebe ọ bụ na ihe a bụ blọọgụ ka anyị na-ekwu maka wee na-achọ ofu afa nwere ike ịkpọ blọọgụ ahụ maka na isi ngwongwo eji arụ ụlọ ma ọ bụ na mkpuchi ume ga-adapụ ya ọ bụzie ngwongwo eji arụ ụlọ mana ihe ọ dị ka ya bụ isi building materials dị afọ na anyị na-achọ ihe a ga-asụ ya bụ ihe a na-akpọ blọọgụ n'ala Igbo onye kwuru okwu wee na-asị na abịa na be ha ihe a na-akpọ ya bụ aja akpụrụ akpụ so m ga-aka nabata na asị na blọọgụ na ihe ọ pụtara n'ala Igbo bụ aja akpụrụ akpụ ọ bụrụ na ọ nwere onye ọzọ ma ọ bụ ndị nọ na comment section nwere ike ịgwa anyị ihe blọọgụ pụtara n'asụsụ Igbo ma ọ bụrụ